Igbo Igbo ekele m unu n'ile anọ kamgbe ụtụtụ ọ ga-adịrị unu mma dịkwa anyị nwa Isi Mbido TV mma dịkwa abịa anyị mma n'aha Jesu amen. Anyị abịago na njedebe n'ụtụtụ ọma n'ụtụtụ taa tupu anyị na-aga ọlụla anyị ga-enye unu obere ndụmọdụ unu ga-ejido n'aka ji na-echeta ndị Isi Mbido TV adọmakwa eziokwu biko enyetụ ndụmọdụ ka ndị na-ege gị ntị n'okwuta mata ihe a kwesịrị ime ma na-akwado di na nwaanyị ma ọkwa n'ime ihe ọbụla ori na nkwọri ka ha imebi onwe ha. Ihe nọ ebe ahụ na ka m ga-ekwukwe na kwuo echi ị chọrọ ijikere nkwado omume ncheta ọmụmụ gị ọ ịlụkọta di na nwaanyị ọ ishi nze na ọzọ ọ imepe ụlọ ikupụta nwa ihe dị iche iche ị ga-ejisi ike n'ụdị ala chee echiche chebara ya wee echiche chebara ya wee omume echiche ị ga-emenwukwa ihe nọ na ya ihe a na-ekwu ihe ahụ ihe gbasara ego ihe ahụ ihe ị ga-ejikere gị oke achọrọ m ime ihe a maka nwanne m a nwere ego ọ maka ma nwanne m nwaanyị nwere ego ọ nne na nna m nwere ego nne na nna gị ahụ nwere ike disappoint kwa gị ọ nwanne gị ahụ nwere ike disappoint kwa gị but ijikere on your own iwu onye tozuru etozu izuru ka eme ịma ihe ị chọrọ oke ezuola m ịlụ nwaanyị oke nwa m eruola 3 months na some people ihe eme ihu some people before ha mee the child dedication nwa ha na-erucha 6 months maka ha na-eche ego ha achọghị imekasị onwe ha some people before ha mee housewarming ụlọ ahụ ha ga-ebitọcha ya bie 1 year before ha mee housewarming ya ihe niile ha na-ekwu ihe niile ahụ ihe gbasara ego ọkwanụ gịnị nri na mmanya ịkpọ ọbịa is not an easy task calling people out, you understand? So aga m ihe ndụmọdụ m ga-enye wụ onye chọrọ ime ihe ị ga-ejisi ike akwado dị sure na akpa gị dị oke ego gị nọ n'akpa gị kpọọ ndị dị ka anyị si anyị biko lekwego ole anyị ji ọ lekwego ole anyị na-elekwe bọjetị anyị nwere nne ka otu anyị ga-esi wee mee ka ya wụ ihe anyị chọrọ ime ka ọ dịrị hitch free which anyị nwa believe in. Hitch free wụ na enweghị nsogbu na pati enweghị ọgbaghara enweghị ndị aka tụtụrụ fon because so many enwere some event a ga-eme ihụkwa sị na eweela fon o wee buru live enwe ka anyị mere buru ego ha gbara na wedding ya wụ enweghị security. So all those things you have ihe ndị a na-epụtụcha in play ndị security bouncers and ushers inwetakọtacha ndị a niile gị hụ na pati gị gara nke ọma ị ga-ejike kpọọ ndị ị ga-akpọ let them be core professionals. Apụla n'ụzọ ga-akpọ ndị hụrụ na-akpọsa flawa akpọsa akwa sa ha bịa mere gị event gị mba kpọọ ndị dị ka anyị nwa repels event ọkwanụ enwere eburu ibu once in life. Wedding is a once in a life thing. Birthday is once in a year. You don't gather all those money gị were ya wee gaa n'ọhịa mba ị ga-ejike ịkpọ ndị a ha nyere gị aka ahaziere gị ihe ọbụla ị chọrọ ime haziere gị mmemme gị oluko oke emechakwa na the end of the day onye ọbụla dịrị happy. Ebe ahụ ka anyị batara Ada Bekee amaghị m ga-esi ekele gị n'ịbịa ụbọchị taa ama m na Igbo bụ Igbo ga-asụ elebe esi kpọta nwaanyị ọma nne ịgbalị anụ anyị kpọkwara gị za anyị n'Isi Mbido TV ịgbalị anụ anyị abịago na njedebe ma chọọ ka esikwa ha daalụ. Igbo bụ Igbo obi aṅụrị dị m taa ka unu si wee nabata mmụọ ada unu nwaanyị ka m bịa kọwa ihe gbasara omume mgbamakwụkwọ na nkupụta nwa na ihe ndị ọzọ dịgasị iche iche. Ana m asị ekene dịrị unu obi aṅụrị dị m taa na ihe nke anyị bịara kọwa ebe a. Ndewo nwanne m nwaanyị Igbo bụ Igbo anyị abịa na njedebe n'ụbọchị taa ọ dịkasị anyị alakwala mana tupu anyị na-ala ihe ozi chọrọ izitere anyị ka anyị nye gị aka gbachaa ịchọkwa na ịkpọ anyị ka anyị bịa mee gị ihe dị iche iche na-akpọtụrụ anyị n'Isi Mbido TV gị zitere anyị ozi na nta akụkọ anyị www.isimbido.tv. Inwekwa na ndụmọdụ ị chọrọ inye mịnwa wụ Chinwe Ebili lee na onyonyo ị ga-ahụ ekwentị m
ma ebe ị ga-esi ezite m ozi na-ezite m ozi ị na-enye m ndụmọdụ m na-egekwe ntị maka mmadụ a na-amasa ihe niile